Pleasure Hotel Okunebano. Pleasure Hotel Okunebano. Pleasure Hotel Okunebano. Anyị ga-aga na Pleasure Hotel, ebe ị ga-enweta onwe gị, ebe anyị ga-aracha aka, ebe anyị na-amịcha aka. Ijikwa ego, nwanne m, ijikwa ego. Aga m eburu gị point and kill, kpọrọ gị okoroko, ụgba na abacha akwọrọ akwọ. Isiokwu bụ ijikwa ego, nwanyị ijikwa ego. Pleasure Hotel Okunebano. Pleasure Hotel Okunebano. Pleasure Hotel Okunebano. Aga m eburu gị isi ego, bunyekwuo gị ngwongwo, nkwụ ọcha na mmanya ngwọ dịkwa ya. Isiokwu bụ ijikwa ego, ijikwa ego. Pleasure Hotel Okunebano. Aka dị onye mmotie n'isi, onye ọbụla chọrọ ebe ọ ga-aka mma, mana ihe ị chọkwara n'oke ị ga-afụ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel Okunebano. Pleasure Hotel Okunebano. Pleasure Hotel Okunebano. Onye ọbụla na-achọ akara aka ya, onye ọbụla na-achọ nkọ ga-etinye n'akpa, ọsọkwa onye nwe ọrụ ya gbara aka. Pleasure Hotel bụ ebe a. Pleasure Hotel Okunebano. Bamba, Michion, or manager, operate call. They can assist now, soon now. They can make up manager. Never lost so cheap what you offer. Eh? Nico, and those who will be go. Asama, they go veil. Okay, because I don't. Now, I'm not going to job on the manager. Oh, call each other, baby. You mama. Eh? You come now, Rogi. Also, Mama, Mamma. Chop. Would you? Because when you were Madam Nenabia, you could have Chineke or Bahara, Pico. Bama. Keep on gas to the hand. I said, need to know by a money I joy a ball. Would you? Only am thrown a wiggy wake when he was even no be nebem no. I don't like you, Bicona. Would you come more? I was saying, I was on an email. Let's go. I'll go.
Bakasi. Kefe na-eme gị? Nwere ife na-eme. Emeka mgbe m nọ n'iro ebe a. Ọgwụ echiche o. Echiche? Gịnị eche? Bakasi otaku isi arapụ m customers. Ha nọ n'ilo. Ọnwa gbatu etu na-abịa n'ọfịs m bịa nawa m ego. Rụọ ọrụ nwa onye na-arụ ọrụ ya. Ọga-biko ewe n'iwe. Ana m echefu ụmụaka gị. Ị na-echefu ụmụaka ya eli. Ọ dị ka ike ọrụ agwụla gị. Ọ dị ka ya na ya adị. Deso ụmụaka gị nọ ka ichewe ihe a ya eri. Kama ọzụzụ mepere m geeti ọsịsọ. Anyị ga-aga na Pleasure Hotel ebe ị ga-enweta onwe gị, ebe anyị ga-aracha aka, ebe anyị na-amịcha aka. Ijikwa ego, nwanne m, ijikwa ego. Aga m ewuru gị point and kill, kpọrọ gị okporoko, ụgba na abacha agwọrọ agwọ. Isiokwu bụ ijikwa ego, nwanyị ijikwa ego. Pleasure Hotel bụ ebe a nọ. Ọ ka chọrọ iji eji. Ọ bịara. Chinwe, ka ngọ gị manọ na ụra m nyehi nne nọ ma afụ ma arụ ọrụ ibe mụ na ụmụ nwaanyị ibe anyị na-ata kisi nọ na-eri nọ kisi tagiri nọ kisi ọnụ niile nọ na wu m na ọ na-afụ m n'ụfụ ka ose ka onye tara ose ọ fọrọ n'obere nye ka mba ebe a na-aba ibe a na-akpọta m nsị na-ewu amụsụ dịka ọwụwa ụka ọjọọ. Ọ nwanne gị nwaanyị wa amụsụ. Ọkwa ị na-anọ ya. Nwanne gị nwaanyị wa amụsụ. Sụọ ya eme ka ndị achịrị ndị ịsụ ga-asụ. Ị na-achị ịmakpa ka nsọ chi ego m akpadịla onwe gị ka nsụkọ ka nsụcha na abụọ ihe niile nne ị na-achịkọchi nne na-agagharị rịpọtụ elu. ịma na-edisi ka oyibo atakwanụ m gị ịhapụ nwunye gị n'isi ụtụtụ ịbịa nwa mmanya ifradi eme gị ilecha mmụọ anya otu m dị na-akpọ m isi akị mmụọ gara akwụkwọ na mahadum onye mmadụ na m ji digrii ọ fụrụ ofu ihe ka m dee PhD bịa ka nye ego gị dị na mahadum. Achọrọ m ego gị biko. Achọrọ m ego gị. Biko achọrọ m nsogbu. Ị na-ama agwa na-akpọ m isi akị ka ihe mere.
ọ bụrụ ka ọ ga-eme na-akparị ya n'isi ụtụtụ anụ na ewu na ezigbo mmadụ biko kpọrọ m n'ụzọ biko ọ gasị ji ewere iwe biko ka m wetara gị mmanya ana m aṅụ jide mmanya gị ịma nwụzi nke a ga-awụ n'usogbu nwanne ụgbọ ọka ịnwugo ka m gaa resi onye ọzọ anya biko hapụ m aka ana m agba ọsọ ego sinja na moto onye bi na-agazi ya na ego nke ị nwụgoro anwụ biko tupu ị pụọ biko ya na ego nke ị nwụrụ anwụ tupu ị pụọ biko ịdachakwa akịta anyị ga-enyekwa m ego m onye na ị chọrọ kawa aga m enye gị ego gị hapụrụ m aga m enye gị ego gị hapụrụ nna aga m enye gị ego gị aga m enye gị ego gị Ada mana gburu sị gị biko ihe gbasara nwoke agbasi ije wezụga onwe gị ebe a ịmụrụ ya nwee nsogbu biko obi ntụ anọsị ebe a wezụga onwe gị ataala m afụfụ mụnwa isi aki mụnwa gara akwụkwọ na mahadum bụ isi aki isi aki nwoke amadị ihe mara mma nwaghị ihe mara mma mahọ mahadum isi aki ị na-atụpụrụ nwoke iberibe ahụ ọ ga-aga di na akụkụ moto onye ọzọ chere na nke ya ịdakọra nkịta bụ na onye hụrụ gị ego n'oji na moto onye ọzọ ka onye nwe moto a jidekwa ome ihe piko jee gwara mụnta bikos ike iso oyibo ya n'ụtụ a adịghị piko gbapụ ya ọsọ ọ bụrụ maka nke ahụ ike m ji akpụ isiokwu adịghị m n'ụtụtụ a na-aga ịga agwa maneja ihe niile o mere kịta achọkwa m nsogbu ọ bụ na obi ebe ọ na-emegasị ka onye nzuzu dị ka ya leba na-akpọmisi akị biko ozugbo ga na-ewezi n'iwe ọ na-ebupụta iwe n'omume n'afọ unu niile nọ ebe a mgbe ọ na-akpọmisi aka onwe ihe ụnụ mere na-abịasị n'ozu Onye? Veli mama. Kau ficha tu mon. Kamu ni veli. Ni no ngoma kai Ni kaya no me kono yo va yo pa no me kono. Ebe a Pleasure Hotel, ihe a ga-emere gị sa? Kedu? Adị mma. Achọrọ m room. Okay, sir. Nye m room sa nwere ebe a. Ama m ụdị room n'onwe biko nye m ka a na-akpọ regular, ọ ka a na-akpọ regular. Nye m ka a na-akpọ. Okay, sir. Ị ga-ede ihe niile gbasara gị ebe a. Okay, nsogbu adịghị. Sa, ị ga-ede aha gị. Rapụ nke nwere ife nke ahụ na rapụzie Mba. Onye isi anyị ga-aba mba biko. Ị ga-ede aha gị ebe a. Okay, afọ ọbụla sọ gị just n'ezie. Ngede. Ego gị 4,000 naira.
4,000. Wow. Thank you, sir. Sabi ka ewe niwe. So you want to so bad. And because no nature, just what are you going to do? Ngasa gi osisi. So bad. Oh. Dalo. No, come on. Ba ke mesa. Hey. Ezigbo onye ọbịa. Muda mo gele ba wasi ko potan nam nam. Ko ye tori ga pamari su ne ne. Mmadụ niile ọ n'ebe a ka m kwu. Ama m onye ya ọ Felicity. onwe ihe ọwụ na iyi abịa n'oge na ndụ gị. Ama m ka ụbọchị amụ gị ka amụ ịbịa late. Dịka anyị chọọ ise foto, German si ka mmadụ niile ese foto onwe ya chọọ eji. Ihe m chọrọ kịta awụ ka anyị niile nọkọta ọnụ ka anyị wee see foto a. So onwe ihe unu ya eme kịta ngụ ofu gụlụ ịtọ onye ọha chọrọ nke onye ọhụụ na-atie Pleasure Hotel. Ngwa ofu ịbụa ịtọ Pleasure Hotel. Manager, in our phone. Pleasure Hotel bụ n'ebe anọ. Mana onye isi ọga bata fụ na geta yiri enwekwa onye n'ebe anyị mana esigbo ga-ewe ya. Ọga ka ị na-echekwa. Ọga chịpụta ya pụta ọ na-ewe ya iwe. Mụ na onwe m ana m ekwuru ọ bụrụ na ọ ga-ewe iwe tụọ m n'ọrụ ya tụọ m n'ọrụ ọrụ iberibe mụ nwee ike agwụgwọ m n'ọrụ a. Nwere onye ga-akpọta mbụ ka ozugbo onye akpọnwụrụ m. Mana nsogbu nwa mgbe bụ na nwa gara obere ọnụ ego one rapụ nke ego one ka ọ gara Atakwara m gị. Ikele hụ Chukwu gị si na ọ dịrị mmadụ okeme mmadụ dị ka m na-eso ngụnwa ekwu okwu. Ewu. Ndị dị digiri. O ji digiri ka mahadum mana gị mgbe na-azọ ba na ego. Ọbịageli ụwa. Ọbịageli onye awụ Chinwe. Ọ onye ọfọ akpọta gị na ya na-alụkọ. Onye ya na-afụta maka inye ndị mmadụ olu. Kekwanụ ọbụna menye gị. Kwụsị n'ihe anyị na-ekwuru na mụrụ na ahụ dọkịta ka mbụ na amam ihe na-emenụ na ahụ. Amam ihe na-eme. Dọkịta, onwe ka m ga-ahapụ gị ka iri amelu ma iji hụ okpu nna menye. Ụbọchị Satọde na ụbọchị ụka ka anyị ji nweta kọstọmas ebe a. Ka ndị ahịa jiwa abịa ka ime nọrọ ebe a ka onye ya nọzi ya. Mana Nkechi ga-anọ ebe a. Ịma na ụbọchị na-abụọ dị m mkpa nnọọ. Kekwanụ ụdịrị nwoke iberibe ịkpọ kponye nka mi na-edi ya na-ekweghị eji okpu nna menye eme ihe. Ke hapụsị mara na ọtọ eji okpuru menye eme isi gị bọngị. Ana nwa ana dị n'ihe n'iru na adị m eji okpuru ndị na benye isi bọngị. Nke a wụrụ nsogbu mụ na gị fọ ka anyị kpazie ọfụma. Ana m alaik ụdị ọrụ ị na-adị arụwa. Okay, ịma Pleasure Hotel ebe ezumike ahụ. Amaala ebe anwa n'abalị ruo echi n'ụtụtụ ya. Pleasure Hotel bụ n'ebe anọ. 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 Anyị ga-aga na Pleasure Hotel ebe ị ga-enweta onwe gị, ebe anyị ga-aracha aka, ebe anyị na-amịcha aka. Ijikwa ego
nwanne m ijikwa ego. Aga m eburu gị point and kill, kpọrọ gị okoroko, ụgba na abacha gwọrọ agwọ. Isiokwu bụ ijikwa ego, nwanyị ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Aga m eburu gị isi ewu, bunyekwuo gị ngwongwo, nkwụ ọcha na mmanya ngwọ dịkwa ya. Isiokwu bụ ijikwa ego, ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe a. Aka dị onye mmotie n'isi, onye ọbụla chọrọ ebe ọ ga-aka mma, mana ihe ị chọkwara n'oke ị ga-afụ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Onye ọbụla na-achọ akara aka ya, onye ọbụla na-achọ nkọ ga-etinye n'akpa, ọsọkwa onye nwe ọrụ ya gbara aka. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ ebe ejedebe. Amakwa na uche onye enye akpa asụ nri, onye ọbụla na-azọkwa n'onwe ya. Eburu gbago, eburu gbatue. Pleasure Hotel bụ ebe a nọ.